Reverend Fada Samuel Aniebonem abụrụgo onye nke nwere onwe ya n'aka ndị uwe ojii. Madam Diezani Mmadụeke awụchiela n'ụlọ ikpe nke dị na mba London. Ngwa gezie ntị ka ị nụrụ ya n'uju ya. Achọrọ m iji ohere a were gwa unu na ndị uwe ojii nke Anambra steeti atọhapụna Reverend Fada Samuel Aniebonem nakwa ndị ọzọ ejidere ha na ya. Chetakwa na m gwara unu n'izu ụka nke gara aga na ndị uwe ojii si na mpaghara Ọkụzụ nwụchiri Reverend Fada Samuel na ndị ọzọ so ya were gaa ịmara ihe mere ndị uwe ojii jiri nwụchie ọgọ ya nwoke nke gbara afọ 87. Na-ekwughekwu asaghasa ndị uwe ojii ahụ nwụchikwuru ya onwe ya na ndị niile nke so ya were bịa ya ije ma boo ha na ha bụ ndị otu Mazọb. Mana ugbu a ozi elutego anyị ntị site n'ọnụ onye isi ndị Mazọb nke Anambra Central, Chief James Diezani. O mere ka anyị mara na ndị uwe ojii ahụ ndị jidere ha arapụgo ha. Ogbu onye akpa ntị jizi ohere a wee na-ekene ndị uwe ojii nke Anambra steeti nakwa onye ọkammụta Soludo Nwamgbafọ n'ọrụ ha lụrụ site n'ịnụ mkpu akwa anyị kpere wee kpegara ha na-egbughị oge ọbụla ha mere ngwa ngwa n'ịtọlapụ ndị ahụ niile eji. Osite tata dịba mma ọka dịbara gboo. Onye mee nke ọma ogbu onye akpa ntị ekene ya ma bunye ukpe ekene. Onye mekwene nke ọjọọ ogbu onye akpa ntị ekwutọọ ya maka na ekwughị ekwu mere ọnụ, anụ ya anụ mere ntị. Ọ bụ ya ka anyị ji were na-ebunye ukpe ekene n'ebe ndị uwe ojii Anambra steeti nọ, werekwazi otu aka ahụ na-ayọfa ka ha gbaa mbọ ịhụ na atọhapụrụ ndị niile eji n'ụlọ nga dị iche iche na-enweghị ihe ha mere, maka na akpụkpọ isi akpụkọrọ afụrụ ọnụ. Onye mee mpụ n'ala Naịjirịa akụọla ya aka ma chie ya echichi dị iche iche, mana onye mee mpụ n'ala bekee ọkọ mmụọ chiri ọzọ ma jere ya nga. Onye ka anyị na-ekwu maka ya? Diezani Mmadụeke, onye chiburu ọkwa minista nke na-ahụkọta maka mmanụ krudu nke Naịjirịa. Ya bụ Madam Mmadụeke ebutego onwe ya n'ụlọ ikpe nke dị na London, ebe ọ bịara ịzara ọnụ ya gbasara ihe niile a sị na o mekọsịrị n'ala Naịjirịa mgbe ha na-achị ọchịchị, nke otu n'ime ya bụ iri aka azụ. Ọ bịara n'ụlọ ikpe ụbọchị Mọnde mkpụrụ ụbọchị 2 nke ọnwa Ọktoba anyị nọ n'ime ya. Echefukwala na Madam Mmadụeke bụ onye nke ndị uwe ojii nke UK nwụchikọrọ n'afọ 2015 ozigbo ọ ritụsịrị n'ọkwa ọchịchị n'ala Naịjirịa. Kamgbe ahụ ka a malitere bido ikpe ya ikpe fọmfoju akpa iri aka azụ nke o rikọbara n'ala Naịjirịa. Dịka ekpemikpe ya na-aga n'iru na mba UK, onye ọkaikpe mpaghara London a na-akpọ Michael Snow nyere ya ohere ka o nweregodo onwe ya tupu ekperekwa ya ikpe wee na-aga n'iru. Mana o nwekwara ihe ụfọdụ nke agbakwunyere na ya bụ mgbapụta enyere ya. Ihe mgbakwunye ahụ gụnyere nke mbụ bụ na ọ gaghị apụta n'ezi n'ọkụ elekere 11 nke abalị were lukwe elekere 6 nke ọnụ ụtụtụ. Iwu nke abụọ bụ na a ga-agbanye ya ihe mgbado nke a na-akpọ eletrik tag n'olu ndị iti. Ihe nke a pụtara bụ na nwenwe ịma n'elu eso gị, nwenwe ịmakwanụ n'ala anyị sokwazi gị. Ya bụ na ebe ọbụla Diezani tinyere aka ma ọ bụ ụkwụ, ndị mba UK ga-ahụ ya mara ebe ọ nọ. Iwu nke atọ ha nyere ya bụ
na ọ ga-akwụ £70,000. Ọ bụrụ na ịtụgharịa ya n'ego ndị Naịjirịa ọ bụrụzie £70,000, nke bụ na ego ga-abụ nsị ọbọgwụ. Onye ọkaiwu Snow kwuru sị na ọ ga-akwụrịrị ha ya ụgwọ tupu ọ pụọ n'ụlọ ụzọ ụlọikpe. Mekwara ka anyị mara na ikpe ọzọ Diezani ga-enwekwa ga-abụ ụbọchị 30 n'ọnwa Ọktoba anyị nọ n'ime ya. Ebe a ga-anọ wee kpee ya nwawa ikpe ga-abụzi na Southwark Crown Court. Ebe ahụ ga-abụ ebe ndị o doro anya nke ọma n'ihe gbasara onye ọbụla zuru oshi dị iche iche. Ntị anyị ga-eghe oghe gbasara ya ikpe ka anyị wee wetara ya ọnụ n'uju. Ejizi m ohere a were na-ajụ gị nwa onye na-ege m ntị, kedu ihe ị chere banyere okwu ndị a niile ị nụrụ taa? Depụta ya na comment section. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị unu.